Efolo n'ụtụtụ jụọ m ịpụtago ụla ịnụ na mmadụ nwụrụ jụọ kedu ife egbulia Fino na Flavor bụ onye ka dị nwe ego ọjọọ mbọ Briski ọgọ bụ nwoke Precious ọka asị na ọ na-agba ashawo ịnọ me market ajụ ife azụrụ na laba nke ịjụla jụ oge eji wee pịawa gị anya ajụjụ ị na-ajụ gị eji wee tiwa gị anya ọ na-abịa njụkata ndịti na-ewebe m iwe njụkata modị nka ntibe ga-eti onye kpata ego jụọ ma ọ na-atụ ọlụ okolo bute ike jụọ ma o gburu nne ya ịbụrụ n'ụtụtụ jụọ m ịpụtago ụla ịnụ na mmadụ nwụrụ jụọ kedu ife egbuli ya Fino na Flavor ọ bụ onye ka dị nwe ego ọjọọ mbọ Briski ọ bụ nwoke njụjụ ị na-ajụ gị eji wee tiwa gị anya njụkata m dịtị na-ewebe m iwe ọ na-abịa njụkata m dị nka ntibe ga-eti onye gbata ego jụọ ma ọ na-atụ ọrụ okolo bute ike jụọ ma ọ gburu nne ya ajụjụ niile obi onye ga-aza gị ya Davido na Wizi ọ bụ onye ka agụ egwu Messi na Ronaldo ọ bụ onye ka lụgbu ego ife mụ na-asị jụọ ma ọ